Igbo Igbo ekele m ụnụ nke onye ọbụla chiri ezere ihe onyonyo unu na-abụ hụ bụ ụlọ mmadụ nwa Igbo obodo a na-akpọ Anam na Anambra steeti. Onye Igbo na nwanne ya nwoke nwere nghọtahie dịka ọ na-adị n'ezinụlọ niile. Nghọtahie akwụkwọ na na-azọ ala, ọ bụghị na a na-azọ nnukwu ihe buru asọ. Nghọtahie the brother kpọrọ ụmụ ya gakwuru ụlọ arụ with ties kara aka, tụtụrụ ụlọ gbaa ya ọkụ from beginning to end. Ekweghị ka atụpụta pin n'ụlọ ahụ. Ihe m ga-ahụ the man na nwunye ya ka anọ na onye ụkọchukwu ha bịara na-ese ihe onyonyo mepụwa mara arụ a mere nụ. Ihe a bụ arụ. Ihe m ji na-eme ihe onyonyo a bụ ịma dịka anyị nọ na-agba mbọ na-ekwu okwu gbasara Igbo rute ụlọ. Ụfọdụ na-agwa m na ọwa ụlọ ka mma, na mole mmadụ ga-anwụ zụọ ala anapụ ya ebe ọ gaghị akwụ, ga-enye ya ala, ga-enye ya ego. Nwanne hụ nwanne ya egbuo ahụnye a na-akwafe ọbara. Ndị a na-eze omegon nọ nnomegon na nnonogon ha anụgo m elọt. So achọrọ m iji ihe onyonyo a wee gwa gị ka m gwakọnụ n'okwu si Chineke kere ụwa, kere mmadụ, kere ihe ịma ihe anyị ga-abụ, ma ihe ụtọ ọnọdụ anyị ga-adị. Ọnọ ya mere ka ya mmadụ na ihe ọbụla mmadụ mere bụ arụ, ọ ga-akụ ya n'isi. Ihe ị metara ị ga-eji chi gị wee bụrụ. Because otu ahụ ụmụ okorobịa ndị a na nwoke a na ụmụ ya kpọrọ ụmụ ya na-aga bibie ụlọ a n'ụwa ha rụwa mbọ, ha agaghị arụta ụlọ ebe ha bi ebi. Otu ọnwa ndị ọ ga-adị ka ọgụ na ha bi n'ụlọ akọba ya na ụlọ a ga-adị ka ebe gbara ọkụ. Leta bi na ọwụrụ ụlọ ha gbagha ọkụ fisikali, ọnọdụ ha ga-adị ka ihe ndị a gbara ọkụ. Onwe uru ha ga-aba n'ụwa na m abụghị ọrụ, mana otu ọkọ ga-adịrị ha. Ha gwara ahụ a ga-agba ya ọkụ, ọnwụ ụta agba ya echi. N'ọnwụwa na ha ga-arụta n'ụdị ụlọ dị ụcha na ndụ ha. Ha nkwana ahụ nke yitụwa erituwa a ga-agba ya ọkụ. Nke ha jikwere ebi ka dịka ebe ndị bi ọkụ ga-adị ka ụlọ ndị gbara ọkụ. Otu aka ọ ga-adị ise alị ise. Otu aka ọ ga-adịkwa ndị niile aka ha rụrụ arụ na-eme n'ala Igbo mere ndị Igbo ji atụ ụjọ ịba n'ala Igbo. Ọ gaghị adịrị unu na mma. Ndị niile na-akwado ụmụaka ndị na-egotere ha egbe. Ụmụaka nụrụ ịmaka ego na na-ere eke pọmpashọn mgbe egbe. Ụmụaka chịgo ya. Ụmụaka dị ọcha iwere egbe a na pọmpashọn ị na-enye ha n'ịkwụ ọrụ ụgwọ skuul. Ụmụaka agawa skuul, o were ebidoro ha kọmputa biznes. Ebe eji azụrụ ụmụaka egbe kwesịrị iji wee bidoro ha biznes senta. Gaa n'isi akụkụ foto mepere ha tu small shop ha na-ere fotokọpị. Gị were ezinye ha eke ha eji ya na-abụ ndị mmadụ na-adarị ha na-ere. Igbo ndị Igbo n'ala Igbo akpọkọbụrụ onye Igbo anyị sịrị ị na-azọ nwere onwe. Ọ ga-eru gị aka brọda, nwere onwe ha ga-eru gị aka bikọs itinye ndị mmadụ ọzọ na-enwere ya onwe ya. Gịnwa ị gaghị enwere onwe gị. Ọ bụrụ na nwere nwa ga-abịa, ọ ga-eme gị n'ihu, ọ ga-eme gị n'azụ. N'ihi na mkpụrụ ọbụla mmadụ kọrọ ka ọ ga-aghọrọ. So ma na-agwa gị ọnwụ ị na-atụ ụjọ na ị gaghị arụta, anaghị asọ mgbụgba nke ọkụ. Ndị mmadụ ka bikwa n'ụlọ. Agaghị na nwaanyị mụwara nwa nwasa aga atụwakọ nwaanyị ime. Aga-asụta mmadụ gbara ụgbọala wee gwee ya site na aga akwakọ ụgbọala. Mba, aka na-abụ ụgbọala. So ọ gaghị azọchi gị emechighị obi si ndị ha abatara ala nna gị. Lọtawa ihe mmadụ mere ọ ga-ahụ ya n'isi ya. Ma ụmụ ndị niile na-achọ na-eme ihe ndị a, ụnụ achọghị ikegharị wepụ aka na ihe ndị ọna. Ala Igbo ọ gaghị anabata ụnụ. Ala Igbo ga-achụ ụnụ ọsọ. Ala Igbo ga-emepe ọnụ rie ụnụ. Otu ọnụ kwafụrụ bara onye ọ na-aka ya dị ọcha ọbụla tinye na ala ime ili. Otu aka ọbara nke unu ka a ga-akwafuga ya. Ụnụ agaghị aka nka n'ala ụwa n'elu ala Igbo. O nweghị ihe mere ogbu mmadụ ọbụla ka nka, ma ndị na-akwado ha, ma ndị na-asọsọ ha, ndị na-enye ha gotere ha ego ahụ. Ụmụaka enweghị ego ha ga-ebido biznes, ha enweghị ego eke gịsị ọ bụghị mmadụ na-asọsọ ha. Ma ndị spọnsọ ha, ma ndị na-ekwado ịnọ na gọọmenti, ịnọ na ebube agụ, ịnọ na menogon, ihe ọ bụla ịsọkwara gị na-aza aka gị na-ekwafu ọbara ndị aka ha dị ọcha n'ala Igbo. Ị gaghị aka nka n'ala Igbo. Ị gaghị aka nka n'ala Igbo. Onwe ihe mere gị ka nka. Olee Chineke ọ naghị ikpe ziri ezi. Ma ọ gị nkwa na ya na-arụ ala na gị na-akwado ha na ọrụ amen ọgịra na omen ọgịra.
otu aka pụta ihe ahụ mee na grand na-emere ụmụaka ụmụ ndị ọzọ ọ ga-erukwu n'aka ọ ga-erukpego nwa aka nye m ga-ekwu ya nwoke ihe apị kwadokwa ihe ọjọọ enwere ike ịdaghị egbu ma ị na-akwado ihe ọjọọ n'ihi na onye jisi ike bụkwa onye na-enye mmadụ aka asụ onye gwa mmadụ jisi ike ọ bụ onye na-asị ya ọ na-enyere aka ka ọ gbakọ n'ọrịa so otu aka na-ekwuhewe ya mana ihe ọbụla mmadụ metara n'ụwa ọ ga-eji shọ wee buru ndewonu aka m bụkwa Jovika biko sonye na ihe anyị na-eme ọ bụrụ na taa bụbụ ị na-ahụ ihe onyonyo m pinyere m aka na folo subscribe share comment mee ka ụwa mara ihe anyị na-ekwu ịmakwa na ọkwa onye ọbụla na-afụkwa n'ọkụ kwesịrịkwara ka ọ ṅụrụtụ mmiri fụọ mkpọrọ gị ndewonu if you no get information you were already deformed, why not go to your YouTube Jovika TV? You want time for Facebook Jovika TV, Instagram and Twitter Jovika TV, Abi you want time for TikTok Jovika TV, Abi na WhatsApp you want time Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth.